Otu mgbe gara aga, nnu kọrọ n'obodo mbe ha. Wee rọpụta mbe ka ọ gaa zụta nnu n'otu obodo dị anya. Ndị amaala wee sụọrọ ya ọfọ ndụ na ọfọ ije awere. Ha kwukwere n'otu olu sị ọ bụ ya o. Mbe wee bilie njem ya. Tupu elu obodo a ga-agafe obodo ngwere na ọtụtụ obodo dị iche iche. Mbe gafesịrị obodo ndị a wee buru nnu a wee na-alọta. Ka o rutere n'obodo ngwere, o wee bụrụ na ụkọ nnu dịkwazi n'obodo ha. Ngwere wee were mma wee gbupụ ya bụ nnu. Mbe kpọkwara ndị ochie na ndị ikpe ka ha bịa kpee ya bụ ikpe. Egwu na ikpe na-ara ngwere n'ihi na ọ sị na ọ fụrụ ya bụ nnu n'okporo ụzọ maka na mbe ebughị ya n'isi kama ọ dọkpụ ya n'ọnụ. Ụbọchị wee ruo mgbe ngwere na-agafe n'obodo mbe ha. Mmiri wee malite izo. Ngwere wee gbaba n'otu ọnụ dị n'akụkụ ụzọ izere mmiri. N'ihi na ọnụ ahụ emighị emi, o wepụtara ọdụdụ ya na-amaghị ama wee gbuo isi ya. Mgbe mbe hụrụ ya, o jide ya, gbajiri ya ọdụdụ ya. Ngwere wee kpọọ ndị ikpe. Ha sị na ikpe gara mbe n'ihi na mbe sịrị na ọ bụ ọdụdụ ya hụrụ n'ụzọ. Ụgwọ na ụgwọ wee tana. Ndị ichie na ndị amamihe gwara ngwere wee sị ya na onye buru ụzọ mee anaghị ebe kama onye ikpeazụ na-ebe. Ya bụ ime mmadụ mee gị na-ewekwana ya iwe. Ndewo. For more videos like this, please like my video and subscribe to our channel. Please, I love you.